If I don't know about Igbuefi. What can I have for you? I feel like Igbuefi no auto. What can I family do Igbuefi no auto? Respect of what can I fire that? They can akwadobe mmemme akwamozu ya n'ụbọchị tata. Kedu ekpele ị ga-ekpe maka ibido akwamozu a? Kedu obele ife nwere ike ịchọ ka ndị mmadụ na-echeta maka your father? Ka na-echetakwa na ndị o nyere aka ichefu
asị na nwata ata n'aka n'ihe ka nna ya ka hapụ ichefu ihe ọma Kedu afa gị again? Kedu afa gị? Ifeanyị. Ifeanyị. Okay, thank you. Onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ụmụnna gị ji masị dị asọ wee ha nye mkpụrụ obi nwanne anyị nwoke Philip Nwankwọ, onye nke ọ masịrị Chineke isi n'etiti anyị kpọrọ anaghị ezutụpụ ihe niile dịka anyị na-aga masị nche abanyere akwamozu ya. Anaghị onye nwe anyị Jesu Kristi ka o mere nwanne anyị nwoke ebere n'ikpe ọ ga n'ikpe ya. Ọ bụrụ na o rubeghị ebe anyị bụ ndị otu Kristi na-atụ anya ya na anyị ga-eje wee site na-erere nke ajụmisi ahụ nabata ya na alaeze eluigwe. Anyị na-arịọkwazi ya ka onye ndị ezinụlọ ya nkasi obi n'ọnwụ nke nwanne ha nwoke, di ha na nwa ha nwoke. Anaghị Chukwu nnapụrụ m ihe niile akwamozu nwanne anyị nwoke anụnwa ka o mee ka mmemme akwamozu anụnwa gaa dịka o siri bụrụ mmasị nke nyanwa. Ihe ndị a ka anyị na-arịọ na Jesu Kristi onye nwe anyị. Ka mkpụrụ obi Philip na mkpụrụ obi ndị na-egbu ya gara aga, ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Ebe ọ bụla ịdọpụ na nwanne anyị bụ Philip na ndụ nke abụrụ ịnwụ anwụ, biko mee ya otu n'ime ndị nsọ gị n'eluigwe. Anyị rịọrọ nke a site na Igbo anyị Jesu Kristi nwa gị, onye gị na-eri ndụ na-achị n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ dị ukwu ebighị ebi ebighị ebi. Ihe ọgụgụ eweta n'akwụkwọ amamihe, ma onye ezi omume ọbụla dị na ọ nwụrụ tupu oge ya erue, ọ ga-enwe ezumike. Ogologo ụbọchị abụghị ihe na-enye ndụ ugwu, nke ọtụtụ afọ na-abụ usoro eji atụle ndụ, mana nghọta bụ isi awọ nke okenye. Ndụ na-enweghị ntụpọ, ọ bụ nke a bụ okenye zuru oke. Ọ gbara mbọ ime ihe masịrị Chineke. Nke a mere Chineke ji hụ ya n'anya, wee si n'etiti ndị njọ kpọpụ ya. Ọ kpọpụtara ya n'etiti ha ka ihe ọjọọ ghara ịgbanwe nghọta ya, ma ọ bụ aghụghọ abanye na mmụọ ya. N'ihi na ntụmapere nke ihe ọjọọ na-ekpuchi ihe ọma. Oke ọchịchọ na-enweghị isi na-ebighekwa obi na-amaghị ụzọ ahụ.
anụkwara m olu si n'eluigwe na-ekwu sị, dee nke a n'akwụkwọ, ngọzi ga-adịrị ndị nwụrụ anwụ n'ime Onyenwe anyị site ugbu a dịrị gaba. Ngọzi dịrị ha n'eziokwu, ka ha zuru ike site na ndọlị ha niile, n'ihi na ọrụ ọma ha na-eso ha n'azụ. Okwu nkosebruwa N'ụzọma dị nsọ nke ukwu dere ya na-adị n'ume ọkụ ụnụ na-egbukwa. Lekwanụ ka ndị na-eje nna ha ukwu mgbe ọ ga-esi ori agbamakwụkwọ lọta, ka ha wee meghere ya ụzọ ngwa ngwa mgbe ọbụla ọ ga-alaghachikwa aka. Ngọzi ga-adịrị ụmụ odibo ahụ ndị nna ha ukwu ga-ahụ ka ha mụọ anya mgbe ọ bịara. N'ezie agwa m ụnụ, ọ ga-eke akwa n'ukwu mee ka ha nọdụ n'oche nri, ya gbaala ha obi. Ọ bụrụ na ọ ga-abịa na nche nke abụọ ma ọ bụ nke atọ n'isi ụtụtụ ụka ha nọ na nche, ngọzi ga-adịrị ụmụ odibo ahụ. Ma matanụ nke a, ka isi n'ozi ọma nke a nweta mgbaghara nke njọ anyị gaa. Nne na Kristo tofu Jesu Kristi, onye jisi ike, onye jekọta hada. Ụtọ dị Jesu Kristi, nne na Kristi, anyị gbakọnọ na mgbede ahụ nwa n'ihi nwanne anyị nwoke bụ Filip, onye nke ọ masịrị Chineke isi n'etiti anyị kpọrọ ya. Onye na-enye ndụ na-ewerekwa, dịka o werego nwanne anyị nwoke ahụ, dịka ọ kpọrọ gị ya, anaghị ya biko ya dododo. Ọ bụrụ na o nwere na nwanne anyị nwoke si wee mee na-adịghị ike nke mmadụ, ka o mere ya ebere nabata ya na Yesu. Na mkpụrụ obi Filip na mkpụrụ obi ndị na-ekwe gara ya ezumike ebe bụ onye nwe anyị, na mkpụrụ obi ya dị ike na ndụba mụrụ na Kristi. Mana ọ na-adị ka ya wụ ha esi ya wụ ihe na-aka eyi mmadụ egwu na ndụ bụ ụwa anụwa ọnwụ. Maka na nke were eziokwu, echeghị na onwe onye ịnwụ na ahụ otu dị Jesu Kristi. Ana m eche na onwe onye ịnwụ ọnwụ na ahụ, n'agbanyeghị n'ụwa dị iri isi ike dị na ya. Onye ọbụla na-eme gịnị ma a na-azọ ka azọta ndụ. Ebe anyị na-egwu okwu si na azụta ndụ eme gịnị debere ọnwụ. Maka nke bụ eziokwu, emeghere elu m ahụ anyị eme gịnị anyị amụrịrị nke a wụrụ ya ri na onye ọbụla dị ndụ ga-emecha mee gịnị, akwụkwọ ga-emecha mee gịnị, na ga-abụ ihe doro anya. Mụrụ na Kristi, ofu onye kwuru okwu kọwaa maka ọnwụ sị na ọnwụ bụ an explosion of God's love. Mama onye na-etinye aka bịa na ọnwụ bụ ya wụ nnukwute ụzọ Chineke si egosi mmadụ ịhụnanya ka otu dị Jesu Kristi. Ama na ụlọ ekwere nọọ ịhụnanya ka Chineke mee gịnị gosiri ya otu dị Jesu Kristi. Ọ gwara anyị nghọta, ọ kwekwa anyị nghọta. Ọ ya ka ị na-anya n'ihe ọgụ nke a gụrụ tata anụ ewetara n'akwụkwọ amamihe. Ọ sị, site n'izu oke ya n'obere oge o nwetara ogologo ndụ, n'ihi na mkpụrụ obi ya masịrị Chineke, ọ kpọrọla ya ọsọ ọsọ n'etiti ndị ọjọọ. Nke a tụrụ ndị mmadụ n'anya, ha aghọtaghị ya.
otori Jesu Kristi. Nke a tụrụ ndị mmadụ n'anya, ha emeghe gịnị? Kedu ka anyị esi ahụta ya? Na onye anụ nwaanyị na ya nọ eri oge, onye anụ nwaanyị na ya na-emekọrịta ihe eri oge, nọkọtara eme gịnị? Abụ anyị ebe ọ na-eje ahịa amụ. Maka nwa onye dị sọ, nwa onye dị sọ ebe nwanne ya nwoke pụrụ ikpọ, nwa onye dị sọ, onye ka anyị ji wee were misara ya sọ, ha ya Chineke ebere ka o mere ya ebere ka o zuru ike na ndokwa, ka ọ nabata ya n'ala eze eluigwe. Ebe ahụ ọ kwadobere anyị eri nke o kere anyị. Nwanna Kristi ka m na-ekwu, ọ ịhụnanya Chineke na-egosi mmadụ, ọ na-egosi anyị na site na ọnwụ nchetara ihe katikizim anyị kọwara anyị maka gịnị ka Chukwu ji wee ka anyị sị na Chukwu ka anyị ga-eme gịnị? Ka anyị mara ya, ka anyị fụ ya n'anya, ka anyị fee ya n'ụwa, ka anyị emezie gịnị? Binyere ya na aṅụrị ebe pụrụ ịhụnanya Chineke nwere n'ebe anyị nọ. Anyị afụ ya n'anya, fee ya n'ụwa anụnwa, nke kachasị nke imesi gịnị? Ibinyere ya ebe ọ ya ka o ji ọkpọrọ nwanne anyị nwoke ahụ ka o mezie gịnị? Ka o binyere ya na gịnị? Na aṅụrị ebe. Ọ bụrụ ihe ọma ka Chineke mere nwanne anyị nwoke ahụ, ọ ihe ọma ka o mere ya, mana nke bụ eziokwu, anyị bụ mmadụ, onwe ka anyị esi ji ahụta ya. Ọ dọghị mkpọsị anyị ama ahụtawo ya. Ụmụnne na Kristi, nwanne anyị nwoke bụ Filip, ọ nweta oke ya, ọ na o nwere ike dị ka mmadụ. Ọsọ nsọ Chineke ma ọ na o si wee bite ndụ ya bịa n'ụwa anọ. Mana anyị ma na Chineke nwere ịhụnanya n'ebe anyị ma ya na-ekwe ka mkpụrụ obi anyị laa n'iyi, laa n'ọkụ mmụọ. Onye ka anyị ji na-ahịa ebere nke Chineke na wee na-echetakwara anya onwe anyị bụ ndị na-ebe anụnwa taata anụnwa. Ndị be anyị na-asị na igwe niile mee gịnị? Igwe niile dịkọ n'ụzọ. Anyị niile bụ mmadụ emecha mee gịnị? Nwụọ. Na ndị ebe o si ka njọ bụ na onwe onye ma mbọsị nke ị na-eme gịnị? Bịa. Obere na-anwụ, nnukwu na-eme gịnị? Na-anwụ. Ndị fada na-emekwu gịnị? Agbataghị ya n'ọsọ. Mana nke bụ eziokwu na ụtọ ndụ a na-egozi anyị ka anyị cheta na mmadụ ya nwụrịrị anwụ. Ụmụnne na Kristi, ọnọdụ n'otu anụnwa na ụdị mmemme anụnwa bụ oge anyị ji echetakwara onwe anyị ihe anyị bụ, na anyị bụ etu na etu ka anyị eme gịnị? Anyị na-achịkwa. Ụmụnne na Kristi, n'ozi ọma anyị gụrụ taata n'ụwa wee na-ada anyị aka ntị n'ụzọ pụrụ iche ka anyị gaa ji n'ume nọrọ na nche mgbe niile bụ anụnwa. Ya na-echetakwazị anya onwe anyị niile ndị otu Kristi n'oge nke anyị na-eme gịnị? Na-abịa nso nso. Anyị na-ekwadebe mgbe niile nọrọ na nche mụrụ anya maka na anyị amaghị mgbe nwa nke mmadụ ya eme gịnị? Udo dịrị ụnụ. nọ n'ime nzukọ onye ha ike na ikwudosi ike nke ha ga-eji bụrụ ezigbo ndị ndu ma tọọ ezi ụkpụrụ ihe ha na-akụzi. Onye nwe nwanne anyị ezumike ebe onye nwe anyị biko nye ya ezumike ebe ọkwa ọchịchị dị iche iche n'ọha obodo ka ha rụọ ọrụ nke nkwalite ikpe nkwụmọtọ na ezi udo. Onye nwe anyị na-ekenye nwanne anyị nwoke Filip aṅụrị n'etiti ndị nsọ ya niile. Onye nwe anyị biko nye ya ezumike ebe onye nwe anyị biko nye ya ezumike ebe maka ndị ikwu na ibe anyị ndị nwụrụ anwụ, ndị niile meela anyị ihe ọma na ndị nwụrụ n'okwukwe, ka Chineke nabata ha n'ihe ebube n'ihu ya. Onye nwe anyị biko nye ha ezumike ebe nwanne anyị ezumike ebe onye nwe anyị biko nye ya ezumike ebe
rie ga-asọ Chukwu nna ji ike niile nara. Inwenụ biko nara aja anyị na-ehunyere gị maka nwa odibo gị bụ Filip. Biko nye ya aṅụrị ebighị ebi nara ndị dị ndụ. Anyị na-arịọzi ka anyị nwee ike isonye ya otu ụbọchị na aṅụrị nke ndị nsọ. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekele. Kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi. Ọrụ dịrị anyị na nzọpụta anyị. Anyị ga-enye gị narị nsọ Chineke jike niile. Onye dị ụwa tụwa site na Kristi inwe n'ọnwụ dị ngọzi si chawapụta n'ebe anyị nọ. Ka ndị na-aga nwụrịrị na-ewute nweta ndasị ya ọzọ. Maka ndị kwere na gị ya ose bụrụ ụwa, ndụ anaghị enwe njedebe. Ọ bụ mgbanwe ka a na-agbanwe ya. Mgbe ụlọ ikwu ụwa mebiri, a na-akpọbata anyị n'ụlọ ọzọ dị ebighị ebi n'eluigwe. N'ihi nke ya anyị na-eso ndị mmụọ ọma na ndị ezi mmụọ ọma, ha na eze na ike ọchịchị nakwa igwe ndị agha niile nke eluigwe. Na-egwu ụbọchị ito ga-akwụsị akwụsị n'aha sị. Ya mere anyị na-arịọ ido onye ndị a nsọ site n'ikukwasị ha mmụọ gị ka ha wee họrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi. Onye mgbe o kwetara ka edunye ya n'ahụhụ ọnwụ were adịcha, ka ọ na-enye ekene nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke a rienụ ya unu niile. Nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Agwa ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekene bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a ṅụọnụ ya unu niile. Nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebighị. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e wee gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke. Ka nsọpụrụ na oto niile si adịrị gị, Chukwu nna ji ike niile site n'ụwa ta ụwa niile. Amen. Ebe e nyere anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị eji nkụzi nke Chineke wee zụọ, ka anyị were nụ nkama obi mee.
ruo onye na-egbochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'olu nke nwa atụrụ Chineke. Buryoma, narari no buryoma, narari no nenyendo, aru Christi baru nenyendo, narari no buryoma, aru. Enyemaka dị n'aha Onyenwe anyị. Usekwu ụwa nụrụ anyị anya. Onyenwe anyị nọnyere unu. Chineke bụ ihe niile. Onye na-ebe gị kere mmiri ka ọ bụrụ ihe na-eweta ndụ na ịdị ọcha. Iji mmiri awụcha mkpụrụ obi ndị mmadụ wee wetara ha onye nke ndụ ebe ya na-arịọ gị ka ị gọzie mmiri ọnụnwa ya were ya gbaa anyị ume n'ụbọchị taata anụnwa. Mee ka Kraịst gosi onwe ya ọhụrụ n'ime anyị dịka ọnụ mmiri nke ndụ. Si na mmiri ọnụnwa sọpụta anyị na nsogbu niile na nke ahụ na nke mkpụrụ obi, ka anyị were obi ọcha na-abụdebe gị wee tosi ịnata nzọpụta gị. Anyị rịọrọ nke a site na Jesu Kristi Onyenwe anyị. Amen. Anyị ewere ume a na rịọ gị, o Chineke pụrụ ime ihe niile, iwere ebere gị gọzie nnụnụ nwa ọ bụ gị kere. Site na onye amụ Elisha itiri iwu ka etinye nnu na mmiri ka ajọ mmiri wee dị mma. Mee anyị na-arịọ o sebụrụ ụwa ka ebe ọ bụla efesara mmiri na nnụnụ ka adị ike na ọgụ nke ndị iro niile si ebe ahụ na ka mmụọ gị dị nsọ wee nọnyere anyị a na-echekwa anyị. Anyị rịọrọ nke a site na Jesu Kristi Onyenwe anyị. Amen. Ka nwụkọ mmiri na nnu nke a napụtara anyị ike nke eluigwe n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Abanụ ịsakwụsịgo.